Nobody turn your back. Rise up, rise up. Nobody turn your back. Burning forever, forever, forever. Africans, don't you turn back. You gotta keep the fire burning. Africans, don't you turn back. You gotta keep the fire burning. Africans, don't you turn back. Sorry, it's fire burning forever and forever. Rise up, never you turn your back. Rise up, never you turn your back. Burning, fire burning, fire burning. Don't you come back. Gotta keep this fire burning. Africans, don't you turn back. We gotta keep this fire burning. Africans, don't you turn back. Gotta keep this fire burning. Africans, don't you turn back. Gotta keep this fire burning. Yeah, okay. So the wind is blowing. Blowing, that's more than enough. Come away. I see the enemies around you. They come away. I see them trying to devour you. Come away. I see the enemies around you. Come away. I see them trying to devour you. Ụmụ ibe ekene m ụnụ. Ịma ha che na ya amaghị ihe, ha che na ya agaghị enwe akwụkwọ. Ịma na ihe eji wee jide ụnụ n'ọrụ bikos ụnụ enwere akwụkwọ gbasara ụnụ. Ụnụ ama na ihe mere ụnụ taa eji wee jide ụnụ n'ọrụ before enwe ihe a na-akpọ oral teachings. Ọ dị na every culture. Mana ebugharị gị egwu ebugharị ọnọdụ ndị nkịtị abụọ na akụkọ. You see? Ebuje gị na akwụkwọ anyị adaana ya bikos anyị amaghị na ihe edere ede na leta na-epenetrate mind very easily than ihe ekwuru n'ọnụ. Ebuje gị na akwụkwọ ndị ọbụla edego nke ha ka ezi ihe mere ndị isi ojii edebeghị nke ha. Why? The only thing anyị nwere ike ime ije chọwa ndị dere ede gbara kwuru ha jekwuru ha na-azọ ha anyị bụ onye nke anyị bụ onye nka. Ndị asị ha bụ ndị Rome, ndị asị ha bụ ndị Israel, ndị asị ha bụ ndị Amerịka. Very soon now anyị ga-anakwa na Ethiopia, anyị ga-asịkwa iwu ndị Ethiopia. Best because
cosmic everything dị open. Were destiny make a way of life dee na akwụkwọ ka njebere ụmụ ha ga-amụ amụ n'ụwa agbanwego. Ụwa agbanwego, ọ bụrụzi otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a. Ọ bụrụzi otu ọ dị na mbụ ka ọ dị ugbu a. Ihe niile agbanwego. Anyị na-agbanwe dịkwa agbanwe. Anyị na-agbanwe anyị amakwana everything that subtraction multiplication. Ịmakwana iwere bread na bread, ogbe bread na iwere ogbe bread like it, kewaa ya ekewa. Ọ bread na ka ọ bụ. Ọ bụzi half. Ịmakwa esi ede half. Ọkwụ maka esi ede half 1/2. Ọkwa ya bụ half, that is 3. 1/2, that is half, that is 3. Ọ ya bụ half a na-ekwu okwu ekwe. 1/4, ọkwa 1/4, that is 5. Ọkwa ya bụ quarter. So ụmụ ibe ndị ndozi ọdịnala anyị emewego nke anyị. Enwezire nọ somewhere na-aghọta ihe na-emenụ mgbe emesi ọjọọ ya tren na tren emuvugo sinsi moto emuvugo no more ọra. Anyị abụgo from ọra, anyị abago na anyị anọzighị n'ọra. Anyị anọghịzi n'ọra, a na-ekwu ekwu, a na-eme eme. Anyị ga-enwezi akwụkwọ nke anyị, akwụkwọ nke anyị bụ nke ndị Igbo, nke anyị, nke ndị ndozi ọdịnala, nke omenala anyị, nke ntọala anyị, nke nsọ ala anyị, nke iwu ala anyị. Kedu ihe nyere destiny? Ihe anụ ọdịnala Igbo, ọ dị n'Igbo, ọ dị na oral. I nwere ike combine with destiny in letters, tinye n'ime akwụkwọ ma ọ bụrụ na isoro nke ndị ahụ. Mana destiny dị ebe ahụ already, because ịmaha ihe ha pụtara n'Igbo. That's why ihe niile anyị na-asụ n'Igbo, ifi ọ bụrụ na itinye ihe a n'ime akwụkwọ, ọ bụrụ a way of life, idebere ya ụmụ gị. Kedu ihe nyere anyị? Ndị ndozi ọdịnala apụta bụkwe na-emekwe ya, sikwa na anyị ga-eme nke a bụrụ story. Ihe ọ bụla anyị kwuru ebe anyị na-eme. That's why na ya ọ na-ewute anyị n'obi na ya anaghị abịa na Facebook agbasara ndị be anyị ozi, mana ọ bụrụ ya bụ the issue. Ihe kegodo anyị mkpa bụgodi akwụkwọ ka anyị mkpa, because anyị mana ọnya nwa bụ ihe eji wee jide anyị n'ọrụ taa. Because mind ifụrụ always o nwere desire and ọ na-achọ desire ya eje. The mind na-eje, ọ na-achọ desire ya, always go for their desire. So ọ bụrụ na inye ha this book, gwanụ m nwa bekee creatri education. Ebe anyị na-agụ akwụkwọ tude akwụkwọ anyị na-agụ tude nwa bekee creatri ya. Ma na-agụ destiny, ndị be anyị anaghị ekwe something. There is something wrong with us and we must cure this disease. Akwụkwọ anyị na-eje taa nwa bekee nwee western education. Ihe na-agụ kedu ihe gịnị mere anyị enweghị ike create nwere education system? Ụmụ anyị gara agụ si na otu a ka anyị chọrọ ka o si dị. China nwere their own education, everybody have. Kedu ihe mere na anyị enweghị ike inwu a system of education si na ọ bụ otu a ka anyị chọrọ ka ọ dịrị? Nwa bekee kparịa anyị na anyị bụ anụmanụ, anyị ewebe iwe. Kedu ihe nwere problem? Mmadụ ga-apụta sef na-eme ya eme, so for you to support the person ga-awụ your problem. For you to support the person sef, we have a problem supporting. Ọwụkwa na asị gị mee eme, not to support, inwe nsogbu n'ime. Religion and worship foreign, education foreign, food foreign. Ihe ọ bụla ị na-eme foreign. So ka ihe mere gị jizi aba mba na ewe human being? What makes you a human being? You cannot defend it. You gaghị defend nwunye. Ihe na suicide mission. Ihe ọ bụ ya na-akpa suicide mission because there is no need for you. Ka ihe na-amụrụ nwa ebe ọ bụ na nke dị ndụ, nke dị adị iji ha anya ọma dịrị. Kedu ihe na-amụ dị nwa? Nke dị adị iji ha anya ọma dịrị ka ihe na-amụrụ nwa ebe ọ bụ na nke dị adị ndụ, nke dị adị jiri anya ọma. Education bụkwa cultivating the mind. Ihe nna gị mere orally, tinyezie ya into test, ị nwere ike imenwe ya. Into writings, ị nwere ike imenwe ihe. Bụ ihe nna gị mere far back. Ndị ndozi ọdịnala apụtazie na-ekwuye support kwa ọrụkwa problem to you.
ngwa gị na ihe na-eme ndị isi ojii ọ bụrụ ọsụsọ na ha na-ebigharị aka n'ọwụ na ha nwere ihe a na-akpọ ego. This ego anụnwa bụ ihe a na-ekwu the beginning there was darkness. Enwere agwọ nọ ebe ahụ. N'ọwụ the mind refuse to learn. Ya ka sị gị na the darkness because the Adam is the body, Eve is the mind. So you are battling between yourself. The battle is within. That's why they are on the buy. Ha hapụ go external problem because the problem is within. Because once you keep on talking about external, this your problem grows. Ọ na-eto. Ndị Igbo ji wee sị na a na-agwọ mmadụ ibi ọ na-eto afọ. Onye ka ndị Igbo sị na a na-agwọ mmadụ ibi ọ na-eto afọ, ndị mmadụ aghọta ihe okwu ahụ pụrụ. Maka na ọ na-agụ ka a na-agwa until you kill the mind, until you kill this evil inside you, until you kill this animal inside you, until you kill this devil inside you, o nwere ebe ị na-eje. That is the problem. Simple truth. You are going nowhere. That is the story of Job. That is the story of Job. Because all the whole problem is within. All the within. Until you free this thing from this possessed mind, ị ga-atagide ọchịchị. At the end of the day, you fade away and you still come back, continue ebe ịkwụsị. Ebe ọ bụ na nna anyị nyere anyị ihe dịka in an instruction, o nyere anyị ọdịnala, the philosophy, nye anyị omenala. Unu mana ka mgbagbo unu ọkwa ebiri unu na-akpọ omenala, ọkwa unu mana ome seed ịpụ ome, ọkwa mana ọ the same language ka ọkwa, ọkwa mana the same omenala ahụ bụ ome ụpụrụ omenala. Do you know that? ị makwa na ọ the same ọdịnala ka a ga-asịkwa kedu ebe odinala mmadụ idina ọkwa mana ọ the same thing ka a na-eji uzukwe isikwa odina edina the same thing. Ọnwụ na ịmara asụsụ Igbo, ndị nduzi ọdịnala abịago, nsogbu adịrọ. Ọnwụ na emeruo nke because anyị nọgodi na ka anyị compile go this book because the important thing. Ọnwụ na anyị finish with this book, anyị ga-ebido introduction of Igbo language into common language mmadụ nwere ike ịghọta ya, because 90% of ndị Igbo aghọtara Igbo language. Ha chekwa na a na-akpọ ya Ihiala. No Ihiala because no Ihiala, no. Ihiala is a doctrine. Ihitowori is a doctrine. Ihitenasa is a doctrine. Asa is a doctrine. Oraifute or Ifutora is a doctrine. All these things are doctrine from A to Z. All these names you see in Igbo land, they have Tihinenu. Here abrochi nọ nso na Ifeanyi Chukwu 1900 Igbo. Mba. All those if you then look, all those things with the ancient name, all those places where the secret hidden. Ọ bụrụ Ifeanyi Chukwu na Okechukwu. Mba, ọ bụrụ nke ahụ. Enwere ihe m gwara unu last time na ebe anụnwa anyị nọ is like football. Ekwuru m last time ndị mmadụ amara ihe akọta ihe a na-akọ. Ọwụ na isi na ịba na field, ịchọ ịghọta ihe m na-ekwu na ịba na pitch ebe a na-agba bọọlụ, ị ga-afụ na ị na-enene ndị ahụ na-agba bọọlụ mgbe ha na-achọ ibido bọọlụ ebido, ị ga-afụ na ha nọ na somewhere dịka staircase, ebe dịka passage. Ọnwụ na onwe ndị nọ ebe a ma ihe wụ akpa nwa ka ọ na-adị, ka m gosi unu kwa na example. Ịma na egotere m bọọdụ ka ndị mmadụ na-aghọta ihe a na-akọ. Ịma na a na-ekwu ihe a ekwu otu, ọ naghị aghọta ihe a na-akọ. N'anya ihe a na bụ field na-adị sekụl. Ihe a field. Ịbịa n'ime field a ọ dị half, although na ebi na ọ dị were square like this, nekwe the main field here.
before ndị a pụtara from this field o nwere one passage ha na-abịa ebe a ha bịa ihe ha nọdụ ihe before time eruo time ru ha agbapụta and most of the time ndị mmadụ na-eme agafere this line ha na-agba ọsọ awụrụ ọsọ gbafere some na-eme agafere some ndị na-eje ụka na-eme n'afa nna ndị na-ekpe ikpere ala before ha abata ebe a aka nwa now ebe a enwe ebe a na-akpọ proper fallopian tube this fallopian tube na ebe a and before eruo this fallopian tube ala ebe a enwe ihe a na-akpọ screening before eruo division ịba na professional football ị ga-aga so many tests ọ bụrụ na ịbazie na this proper fallopian tube a now batazie here ọgwa na ụmụ ihe ị ga-ahụkwa na before apasi ya bọọlụ ụnụ ga-anọ ebe a apasi ya bọọlụ a ịgbafezie this time amụọna gị na ịba aka gem na-ekwe ebe a na-agba dị bọọlụ anaghị apụ ebe a ndị anụnọ n'ebe a na-agba ihe ndị anụnọ n'ebe a na-agba ihe that means this is the life here. Enwere ndị na-agba bọọlụ ebe a nwụọ ha na-anwụ anwụghị nwee ndị na-agbaji ụkwụ nwee ndị na-agbaji aka ebe a ọ bụrụ ebe a so nekwe ebe dị game nọ here enwere 11 players here referee this referee onye ma na manage mmadụ n'aba 11 plus 11 that's 22 plus this referee ị ga-add in that referee each one of them ị ga-enye ha referee ahụ enye you got that now 11 plus 11 22 plus 2 or 24 ihe ndị agwụ maka this football bụ na ọnwụ na ịmara akpa nwa ọnwụ na ịnwụ nwaanyị ịma about akpa nwa go and investigate the journey of sperm. Ị ga-afụ na before ha baa na the trough of the fallopian tube ahụ ị ga-afụ na ọ dị tiny at the end of the day nwere ike ịwụ sọsọ only 5 or 4 or 6 sperm gafewuru that tube. Ndị ọzọ dị lazy they adore ha agaghị agafe nwunye ndị gafere agafe with the strongest one and don ha ga-eje the final match ọ ha ga-eje the final match the strongest sperm ga-eje the final match and ọ bụrụ na ha rukwa ebe ahụ ebe nwa na ọbụla sikarịba n'ike baa na that egg ahụ ọba ha n'ebe ahụ ozugbo egg ahụ transform generate more force o mezie that egg ahụ dịkwuo motic electrostatic onwe ha na-akpọ ya so dịkwuo motic ndị nke ọzọ anọzi n'azụ agaghị abata mụzirie they will give up and they will die off akwa ha eburuzie gabazie na akpa nwa so the life ị na-ebi there is onye ka nna gị jisi gị ka ọ dị na mmụọ ka ọ dị n'ife enweghị ihe dị iche na this struggle of sperm and the struggle of life because ihe ị na-ebi is a life this is a visual reality of television is a visual reality of television because na ya nwere a school in our land so ihe a na-ekwu dị ndị mmadụ strange ọnwụnọ ndị nwere ụlọ akwụkwọ ha ma na the journey of sperm is more difficult than life ị na-ebi today your journey in the stomach dị more difficult than ihe na akwụ ị na-ebe today akwụ ị na-ebe sperm agafecha gị esi nsi n'ime afọ tasịa dị ahụhụ bazie the second journey ka ọ nọ the second journey ka ọ nọ ọkwa ọnwụzi ọba ted one because ọ 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 enwerezi ihe ọzọ enweghị ọzọ a na the multiplication this subtraction ị na-afụ multiplication so everything is multiply so the life is ihe ị na-afụ now is the life so before and after is nothing but multiplication double iche mara were clock gị mara were clock gị mara na ihe a na-ekwu just simple thing ọ
ọwụ double ka ọ na-eme na anya ebe a. ihe ahụ klọk ihe ahụ klọk ihe nji eme otu ahụ ka ọ pụtara ndị mmadụ fụ ya anya. ihe ahụ klọk 12 3 6 9 ọgwụ kacha ụtụ a ọgbagotego ihe oke ọgwụgwọ na amụrụ gị ebe a ọnwụ na amụrụ gị ihe na sọsọ ihe na-afọ ohie all multiply okay na this 5 ihe agwa 15 ihe agwa 15 bụ ihe a 15 agwa adị ya ihe ọwụrụ 30 adị ya ihe ọwụrụ 45 adị ya ihe ọwụrụ 60. so now this 12 anọkwa ebe a na 1 plus 2 onye gwa gị 3 the same 3 onye gwere gị 3 anọkwa here 3 plus 3 onye gwa gị 6 gịnị bụ ihe a 9. amaghị m ka m si afụ this thing that side because ị mara sometimes opposite of this thing amaghị m ka ọ na-adị so ọ bụrụ na ị na-afụ opposite ime ka m mara now ebe ọ bụrụ ka anyị bịara 12 now 12 15 30 45 60 45 ọkwa 4 plus 5 ọkwa 9 4 plus 5 ọkwa 9 so 369 enweghị ihe ọzọ nọ here sọsọ ihe nọ here 369 nothing more nothing else. so all these things ị na-afụ as a time just illusion all illusion of reality created to control man. onweghị dị ka time all the moment your life is just otu isi ebi otu a si afụ gị now that is life. everything is based on multiplication. so omenani is based on direction. ebe ụzọ moto aha ga-agba ụzọ moto na-agba omenani bụ ụzọ that is all the construction road construction. so ọnwụ na ịhapụ ụzọ aha pụọ gaa n'ụzọ ọzọ nwanne moto apịa anaghị moto apịa gị ịhapụ ụzọ ahụ moto apịa gị ị na-afụ ya ọfụma ka ị na-afụ ya opposite. so ihe m na-akọwa ahụ time ị na-afụ forget about time because ndị mmadụ ga na-asị oye nke nwa mgbe ikpeazụ okay because ndị mmadụ na-eme something based on time. nwanne ndị Igbo sị gị mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya. mgbe onye ji teta ụra bụ ụtụtụ ya. so nkịta ka anyị ji tete anyị nwere nsogbu. so hapụgodi nke time aha gara aga time agago ọ mgbe eji mụọ mmadụ ka o ji wee mgbe ọ bụla eji mụọ gị ka ibido ọ bụghị mgbe mbụ ọ bụghị echi ọ bụghị ụnyaahụ mgbe ahụ eji mụọ ka ibido. so ka anyị wee na-amụghị anyị kịta amụghị anyị mgbe mbụ ahụ nke aha gara aga ọ ga-ana ma egburu egbu ma tara ata anyị amaghọzi ihe anyị ma ọ bụ na-ahụ kedu ebe anyị ga-esi wee buru onye ukwu wara ọ ihe anyị nọ kịta. so ndị mmadụ kwesịrị ịghọta ya and this life you see wee football complete football ịnọ na camp ebe a na-agba bọọlụ. ọ bụrụ na ị nweghị good coach ị nweghị good players nwanne apịa gị 10-0 agbasịa gị 10-0 ị na-aga division 1 or even relegation ka ị na-aga relegation life and direct. so first of all ị ga-enweta good players through this your ọdịnala omenala. ị ga-enweta good players through that ideology. through the ideology ga prepare the mind of the players. so because all the same thing ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ
the same thing ahụ a na-eme na football onye gị ga-emekwe na this way ị ga-emekwe exactly the same thing a na-eme na football camp. So for you to have the best players kedu ihe nwere ike ime? Coach, best players, best instruction, best training. So ka ị ga-esi enwe this best training na ọ bụrụ na ihe gbasara ka esi ebi ndụ, ị ga-emekwe the highest and the hardest structure of living. Onye ị ga-eme nwe option. So onye nkịtị ịma ahụ atụ onye nkịtị onye nwanne ihe agwọ na-eto ogologo. Ọwụ ihe a na-emere ihe agwọ mụrụ na-eto ogologo nwanne. Onye nkịtị ruo ebe nọ mma onwe ihe mma agwa ya mana mma asị ya nwanne na akọ m eso gị ana m eso onye afọ ukwu maka onye ha anya ọgbọ agbọ. Because life you see enwekwa ihe dị easy ka life and enweghị ihe dị difficult ka life. Because once ị pụ na line ihe ahụ just all synchronicity is a sequence. Life is a sequence. The mind you use ọwụ otu a kọmputa si eme ka ihe a na-akpọ binary code ụnụ afọ ka o si eme sequence ọwụ otu a ka oke machine na onwe machine ọ na-eme machine kalkụla ahụ a na-eme a na-apị aka a na-eji akpọ kọlọkọlọ ịgba ya pịa owere aka eme arrange number all ihe your brain na-eme in seconds. Brain na-eme arrange number in seconds. Nna nwanne enwere ndị ụbụrụ ha anabata ibu datin. So ọ bụrụ na that's why o ji emeghachi ikwu okwu ha ekwu otu akwụkwọ ha sị ya na James ji wee gwa ya Michael ji wee gwa ya because brain ya run that fast to regenerate numbers through space ka o were aka ya wee kwuoro onwe ya datin defend nwe ka o nwere ike isi wee mee ọ gaghị eme nwunye. So n'idie James ti ya Joshua asị ya Antonio asị ya. So ọ bụrụ their fault all because of na onye na-achị ihe the level of ka brain si arụ ọrụ. Maka na ifu moto otu anyị furu moto dị na ịma na moto nwee speedometer nwee throttle nwee engine the same thing fan na-eme. Ịgba fan nọmba 1 ọ na-aga obere obere, ịgba ya nọmba 2 ọ higher speed, ịgba ya nọmba 3 speed ya arịa. So the same thing with you. One day you cannot give what you don't have. So ndị mmadụ should know that. That is why ị ga-eji eme in some countries inweghị ike inwe governors ha na-eme ọfụma onwe president ha na-eme ọfụma because ịma na human being dị otu a fan dị na ịgba ihe na 1 ọ na-aga obere, ịgba ihe na 2 ọ gasị ike, ịgba ya 3 ọ gasị ike. So ọnwụ na this energy store in this fan no dị enough to speed so much. Fan aha ọtụkwa ịgba ya nọmba 20 onwe ebe ọ na-aga. That is why ndị Afrịka ka na-ada mba. Kedu ka ị ga-esi ewere onye fan ya mere mmebi gba nchara tinye na gọọmenti ka ọ na-achị and isikwa na ọgbasagharị that is ngwa the worst onye iberibe isi na ọgbasagharị then fan njin tara nchara moto na-enweghị fuel ka ị hapụrụ n'anya na-agba agba. mana iruo na Amerịka isoro ha na-atụ vootu na-eme Obama Trump must vote, Trump must win, Obama must win. Iruo na Amerịka England isi na aka ya na kpọ nke ọzọ ahụ that man nọ there before ma Tony Blair ma ọ bụ nke anụmasị ahụ amam ya na kpọ ya na ha na-ewin. Iruzie na Nigeria wa Afrịka esi ndị ahụ mba na nke a na-atụ vootu ebe a this people is corrupt, nothing will happen here, nothing will work here. Nsogbu adịghị, nothing will not, you will stay there, don't come back. Because if you come back you go meet ị ga-afụkwa datin na ha work. If you come back you see the system you left, nothing work in the zoo, yes, but you stay there, don't come back. Because if at ever you will meet ndị nke ihe meet anụmanụ, because ị hapụga anụmanụ ka o were oche moto na-anaghị aga na-enwe fuel ka ebe ọ na-eje. Nwanne revolution start ichi ime revolution mekeshon na ndị nkịta abịa n'ọkwa, that is revolution. Ihe ọ bụla ị na-ekwu n'okwu na-abụrụ ndị nkịta abịa n'ọkwa nwanne ị na-egbu onwe gị. You are wasting your time because onye nkịta ha ga-eru ebe ahụ were egbe na mma gwụọ gị ịba. Ịnwe ahụ nwa mee mistake onye nkịtị banye ebe ahụ ọ gwụsịa gị ịba
ma gị ma yọ akwụkwọ gị, ị ga-agba ọsọ na Amerịka ma ọ gba ọsọ na England, ị gaghị agazidi ege, anaghị agwa oji ntị na agha esi ịnwe agha mee misteki, onye nkịtị were ọkwa, bikos onye nkịtị enweghị pride, ọkwa ya pride, onye nkịtị pride ya wee ọkwa. So once o nwere ọkwa, that's why ji afụ most of ndị Igbo ha nwe ha na chance nweta 2 likes na Facebook efo ha ekopụ. That is why most of our people, ọ bụrụ na ha nweta ha na like 2 likes, mmadụ na-awụsị ha na like ihe ọ na-ekwu, efu ya igo ya arịa. Ọ ihe eji ama animals, onye maka eji ama animal, because they cannot suppress their negative self. No, they can never handle it. The same thing na-eme na Africa. Mmadụ chi ịzọ votu, ọ ga-egbu egbu taa aka, mana ndị isi dị mma kwesịrị kama gị na ha anwụ, instead of them to get there, gị na ha anwụ. Mana mba, ọsị mba na ndị ahụ ndị animal agaghị enweghị ihe na-aga aga dị ọrapịa jewara. Chefuzie na onye nchiri nsi ụzọ ọbata odu iji, chefuo na onye nke ka mmadụ dị ndụ ga-esi anọkọta nnọọ were moto na-anaghị aga aga na-achọ ka ọ baa ya wee jee trafik. How can isi na moto anaghị aga ya hapụ ya buru ya ga-etufuo? Ị kwesịrị iburu di moto anaghị aga aga ga-etufuo. That is how human being think. This moto anaghị arụ ọrụ, buru ya ga-etufuo, ịrapụ ya ebe a, oke na agwọ we go there and live. Ịrapụ disi moto ahụ ebe ahụ, oke na agwọ we go there and live, ha ga-eje ebe ahụ jee biri. And this is what is happening to you today in every which way, in every which way. So the first knowledge of wisdom bụ ekwekwene ka onye nkịtị nwa anwa were ọkwa. Not today, not tomorrow, not today, because onye with the willing tools. Onye nkịtị onweghị ihe bụ igo, ọ naghị ama na enye igo, onweghị ma ordinary prof inye prefect mmadụ abago na akwụkwọ. Inye onye nkịtị prefect nwere nsogbu ya afọzikwe gọvanọ ma ọ bụzi prezidenti, mbanụ mmadụ abala moto ndị ochie. So the best thing from ndị isi ojii ka nna gwa ihe ha niile, unu na-akpụ na line na-eme ihe unu na ka ihe na-akpọ ya unu ti ọwụ civil right movement or nonsense. No, ihe abụrụtịrị the first thing bụ onye ọbụla ga-achị gị na ọ ga-achị gị, because the ọchịchị willing tools. O nwere ike na-aghọtara ihe ọ pụtara. I think because you ghọta ha ihe ọchịchị willing tools. So before any other thing ị na-eme, your plan should be kedu onye ga-anọ dị. Your plan should be kedu onye ga-ebe ị na-eje. Then where are you going? Ọ bụ na your ihe abụrụ your plan, ka ekwere ihe your plan, which magic ị na-eje n'ebe ọzọ, ebe ahụ mmadụ agaghachi gị. So ebe ị na-eje mmadụ agaghachi gị ka ọ ije dị ibiri sọgị. Ọkwa nkụ mmadụ kpara n'ọkọchị ka na-anya n'udu mmiri. Nkụ mmadụ kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri, simple as ABCD. Ọwụ na ịmara ya taa, ọ ga-anyụkwa gị ahịa echi. Ọwụ na ịmara ya taa, ọ ga-anyụ gị ahịa echi. Olesi ma ịmara today o wechi ọbara gị uru. Ota ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. Ọwụ na ịma ha na ị bịara afịa, nna gị esi gị na ị bịara afịa, n'ụwa bụ afịa, n'afịa ka ị bịara afịa. Until you know that, until you know why nna gị ji wee were these 4 market days encode them in market, until you know why they did it. Ihe ọbụla ị na-eme ị ga na-ada ya, ihe ọbụla ị mere ị ga-ada ya until you mara why they encode, because they have ihe niile. Why ha ji were eme afịa? Because ahịa bụ ebe a na-eme speculation. Market price anaghị adị stable. Market price never ever stable. Ọ ya maka ha nna gị ji wee were datin wee mee afịa wee sị gị ụwa is unstable, wee nyezie gị omenanị ka isi ụzọ n'ụzọ. This is the shortest way to victory. This is the shortest way to salvation. Mba, ị hapụ ya gbara jewara maka ịghọtara ya. You don't understand this. Ịghọta ya eluigwe na ala nwe ihe na-echenji. Ihe ọ bụla ịfụrụ edere ede n'akwụkwọ with those people dere ya by for their own favor. Ha dere ya ka ọ ba ha nwa dere ya n'onwe ha for themselves. Anything ọ bụla ịfụrụ written, ihe ọ bụla eziokwu is an interpretation. Ha niile bụ ofu. Ihe niile ịfụrụ n'ụwa ma education ma tradition ma culture is the same thing.
only thing is been you have been educated to think in a particular manner. Mmiri nsị gị wetara m mmiri, mmadụ sị gị wetara ya water, you will still bring the same mmiri. Mekpọrọ ya water, mekpọrọ ya mmiri, you still bring the same one. Nsị gị wetara m ọkụ, mekpọrọ ya light o, mekpọrọ ya ọkụ, nwanne ihe ị wetara m ọkụ. So ebe ahụ ka ị ga na-echegoro, this is what ị ga na-eche the original meaning of something, not based on literal spelling. Original meaning ka ị ga na-eche, not literal spelling. But ndị be anyị na all that literal spelling ka jizi eme meaning. All ya ma bụ the definition of anything. Ọ bụrụ otu a ka esi eme ya ụmụ Igbo. Ndozi ọdịnala bịara ka akpọpe ndị be anyị anya, kupe ha isi, were amamihe ha jụọ ya n'ime ya. Anyị ga-enwe ihe nke akwụkwọ nke anyị write our own story. The story is there, only thing to put it in text and make them dozie ya edozie ọma mma. Nwanne ịkpọsa ahịa mara mma, ndị mmadụ egoro ya. Ala Igbo nwere the best structure because of go to Africa. O nwere ebe ị ga-eme ije afọ obodo nwee meaning, compile with the cosmic law. Ome with seed, ọkwụrụ mana ome with seed, ihe ịpụ ome ọkwụrụ mana ya with seed. So ome na anyị planting seed, na you are planting seed, your character. So I'm planting a seed to change your character. Ụnụ anụkwa ihe a na-akụ ebe a, ụnụ na-anụkwa Igbo ụmụ ibe. Planting a seed to change your character, to change direction, because n'ụwa bụ afịa is an unstable place, na-enwe different characters. So ọ bụrụ na enye ha this visualize chapter of life, you will lost and then lost to go. Onye na-afụ ya, don't you see it that Igbo land is divided? Unu amụrụ ijere nna nna gị afụrụ ya before, nna nna gị saw these things, because ndị ahụ oje na mmụọ ha na-afụ na ife afụ na nzuzo. They know these things, that these things will happen. That's why they say Abịama abụrụ Chukwu, Abịama o prophet the forthcoming. Ọ sị gị na Abịama is forthcoming, is the prophet. Ndị mmadụ ewerezie dị Abịama asị Chukwu because they don't hear Igbo. Ha na-anụ Igbo. A na-abịa, mmadụ isi gị na ọ na-abịa, mmadụ ọ sị gị na ọ na-abịa. So kedu ihe gbasara Chukwu na ọ na-abịa? It will come. But ndị be anyị mba gati Abraham ka ọ wee nwee ike ijoin ya with ndị ọzọ. Abraham the language mba ọtọrụzie my forthcoming code way to Abraham, but o nwere meaning. That's why he fell. Ihe ọbụla na-enwero meaning will die. Anything ọbụla na-enwero meaning will fade away. Unless o nwere meaning within the universe we live. Ọwụ na combine with the universal truth, ọ ga-efelu pia tomorrow or next. Because for Jewish people, Abraham nwere meaning. They know the meaning because it's a language they created. But if you try to join Abịama or forthcoming prophet, join here to Abraham, it will fail because people will question it. Echi ma nwanne echi, people will come and say na nwanne something wrong somewhere. Yes, you can fool some people sometimes, but you cannot fool all the people all the time. You can fool some people sometimes, but you can't fool all the people all the time. But n'asụsụ Igbo, ọ sị gị Abịama because ama will reveal. Asị na amụma mmiri na-ese n'elu balim. Ọ dị na language gị. Ọ na-agba ama. This boy na-agba ama o. That means somebody ihe ezoro ezo revealing hidden something. That is na ama because ama represent the sun, anyanwụ. Ihe dị n'ime anyanwụ unu na-akpọ ka ihe a na-akpọ particles. These particles is solar particles n'ime anyanwụ ama. Because anyanwụ bụ ihe na-ewepụta this solar. Mana ha afụ ya anya, ma through anyanwụ you know that there is something anyanwụ giving out which is somebody do not see. But by anyanwụ bringing it, ọ bụrụ go ama anyanwụ na-erevil ya, ọ na-agbara ya ama. So this ama will come because every day is given a new life. Ọ gaghị abịa, never will come, but it will come, but never will come. So that's why ndị Jews si ga ha na-eche Messiah.
because they know that Messiah is being born every day, because as long as time is moving, life is going, life is coming. Soldier go, soldier come. Ihe nwere birth, life and death, birth, life and death, birth, life and death. So that's why ama na-abịa. Life is ama na-abịa, because every time good ihe ọma ga-emerịrị. Echi dị ime, ndị Igbo sị na echi dị ime, onye ma ihe ọ ga-amụ. Echi ọ ga-agwụ agwụ, echi agwụ agwụ. So onye nwa bụ ihe a na-ekwu ama. Abịa ama. Ọ bụ the book of the prophet. Ọ bụ nothing more, nothing else. So ndị mmadụ atọ ọnụzie ihe Igbo to ihe ọzọ. Atụrụzie na ndị mmadụ atụrụ ha jebe. Because ọ bụrụ na enwe ha nke ịma nke ọbụla ịfụrụ ịgada aka. Ịgwụ ha nke ịma nke ọbụla ịfụrụ ọ bụrụ gị eziokwu. Mana onye maka iji wee na-ebutu dị isi ihe anyị ndozi ọdịnala ya ka ndị mmadụ ghọta so that enwere ebe ị ga-eme ijezi enwe ihe a ga-eme agwa ga-esi mba nwoke m ihe anyị nwere ka ele o nwere onye nwere ike ịzọpụta nwaanyị n'ụwa ala abụrụ anyị ma because why enwere onye mere by force to be onye Igbo. Nobody force you chose to be. Ọ chose onye bụ mmụọ ụnụ mụrụ gị bụrụ onye Igbo. Ịghọtago so ịchọ onye na Ghana je bụrụ onye Ghana nwa onye ji gị aka. Ịchọ onye na South Africa je bụrụ South Africa. Nobody's holding you. It's your ego holding you. Ịghọtago so nwere onye si gị bụrụ onye Igbo. If you like, you go to Yoruba and change your name. Nobody is forcing you. If you like, go to America. If you like, go to London. Change. Change to Nwachukwu to John Benson. So if you chose to be Igbo, you chose. So who said in my direction? He chose only Igbo, not powerful. Why did you choose Igbo to suffer? I chose Igbo to be great. I chose Igbo because I chose Igbo because somebody forced me. Nobody is telling me to be. But I want to be because reason why the forthcoming Abiyama that the beautiful ones are not yet born. So all depends the AI code n'ime this information, then the beautiful ones will shine like star, shine bright like diamonds. So that is simple science. If you go to science, you know that what you give is what you get. Mgbe ị nwetara diamond n'ime ọhịa, diamond will okwute very dark and dirty through light and fire. You fire it to that extent there on a shine. You fire the diamond till obidi shine on that a shine. Don't check na if your diamond on a shine check otu aka ọ dị egwupụte. Ọ bụ otu aka diamond dị egwupụte yo. Diamond na-eji oji ruo ezigbo unyu na-eji biribiri. But I refined ya to that extent you. So ọ bụkwa na iche na enwere automatic Igbo ga-emepụta ị na-ebi amụ ha anaghị ozugbo ibunye ahụhụ onye Igbo ya ị na-akụ everything is fine something anaghị eti Igbo mgbomgbom ha jọli mba ịchọ ihe ọma a na-eme ihe ọma eme ọgwụkwa nke a ga-asị aga nwantịntị oge ya eme ya ka London onweghị onye na-emere gị anything. You have to do it for yourself. Now bido now you will start it now ka anyị mara na ihe na-ekwu bụ eziokwu. Ị ga-ebidogodi now dịka asị na ahụ nke eji amụ ụtọ ntị ọụkwa ka ebile ga-eje eje ụmụahịa ụmụ ibe ọụkwa ka ebile ga-eje eje ụmụahịa biko mba ọụkwa ka ebile ga-eje eje ụmụahịa. So ọ ka mma mmadụ ji nnọọ ya gwa onwe ya eziokwu ka anyị rụsie na ọrụ ike gbasie na mbọ ike ma ọkwa na anyị chọrọ eje ụmụahịa na eziokwu anyị gbasie na mbọ ike maka nke anyị dị na ụrọ ndụ nke anyị dị kịta ụrọ ndụ. Of course ọ bụrụ na anyị chọrọ ịpụ ndụ ụmụ ibe even anyị nidiri itinye na dia 5 anyị nidiri itinye na dia 5 because the age of knowing is the most dangerous age on earth because ọ bụrụ na ị mara ọ ga-adịrị gị easy to destruction because the message is there are so many messages. Enwere so many messages, so if you don't grab something now you are going to destruction absolutely. Ọ na enwero a rope to hold on ị na-aga to absolute destruction because this is the age of knowing. The age anyị nọ n'ime age of information. Ọ na ịmara isoro ndị mmụọ na soro ndị nkịtị ga isi n'ọhịa. The hole otu a very tiny hole for you to penetrate this hole
ka ị gafe nwa onye because the information na-abịa n'isi gị si that from tiny hole abịa and this thing all for you to first of all make a way ị ga-eme riri way for this information to penetrate ọgwụkwa na ọbụrụ ya ihe ọ sọkwara sị ka ọhịa you can never understand it ihe ọ sọkwara sị kwuo ebe a ị gaghị aghọta ya because this information ọ dị ka ihe a na-akpọ ya this new phone na nke a na-agbasi ike na this fast phone na optic a na-akpọ ya fiber optics unu na-afụ the tiny wire or glass wire bụ ihe tiny glass wire the information si aga so this tiny wire your mind your mind will be more tinier than that wire for this information to penetrate because all thousands of information at once. So how did this information get into your brain? Or again, distillation, you get distill the mind to a certain level. This information abatara. Oh no, worry ya. Ihe ọsọ kwasị ka ọhịa. Ọ dị ka mgbe ha na class na school a na-aga school. Enye gị akwụkwọ onye gị Bible sị gị dee ihe. Even in na class yesterday mgbe onye nkụzi na-akụzi ihe ịkọpịrị note desia note niile ahụ bụrụ ya na anaghị adị the next day agba exam ichetara dị m ofu mkpụrụ ihe n'ime ha kụrụ yesterday exactly the same thing ka m na-agwa gị no matter how I put the information you cannot get it because why inside your mind the mind is not stable the mind is not free and you cannot blame anybody and you cannot force anybody inside your shoe enwere ihe a na-akpọ coordinated or cooperated sufferings no sufferings is individual if you associate yourself with suffering is your personal choice or your personal choice if you associate yourself with stress is your because unknowingly because onwere onye chọrọ ịta afọ n'ụwa mana ọwụ na ịmara ihe a na-akọ if you understand what I'm saying ị nweghị ike ịnọkọta ma onwe gị associate with stress gị na-achọ ego nọ in essence na Igbo o nwere Igbo nke stress nwe Igbo na nke Igbo stress Igbo ndị ndozi ọdịnala ụdị Igbo of diamond shining Igbo ebe a na-shine ebe ọ ga-eme if you want to know a life ị bịara ndozi ọdịnala you have a life you become disciplined and have a life nwere Igbo nke bụ na tigbuo ụzọ gbuo ọwụrụ ụzọ dị mgba Serengeti animal kingdom so there are two ways ọ dị ụzọ na-abụ make a choice na human womb bụ na akpa nwa ụmụ nwaanyị ọ na every month ọ na-develop akwa na adịrị spam amara ebe akwa aha dị a na-atụrụ ọnwa ahụ agụụ this side ọ bụrụ ọ bụghị ebe ahụ karịa human developụrụ gburu ọkụkọ nke diamond ọ gaghị esi nwa ebe ahụ chigata azụ dị nwedara side ọ ga-anwụ n'ụzọ dị they will die off in the road jee jụọ nwaanyị ọbụla na-amụ nwa so ọnwa anwa mee mistake banye ebe ahụ so ọ ga-atageti before ha emuvuo ha na target ha na-anọgodi target ya kedu nke nwere ike ịdị sharp na based on magnetism per reason maka ịnwe ahụ asị na ọwụ because of desire sperm ahụ go because of desire gather place olu ebe ahụ o nwere ihe na ihe na-agwụ na nature I'm telling you about natural something just go and do your own research sperm ahụ go based on desire na ọ chọrọ ka ọ makpuo n'ime afọ ka o jee develop nwa olu ebe ahụ ọfụ na egbu ha ọkụ diamond n'ọdịra side ka egburu ọkụ before ọ na-esizi ebe ahụ agbadatakwa gbagowekwa again ọnwụọ n'ụzọ onweghị ike nwere chance the power wee ruo dị so before ha pụọ the journey ha ga-eme observe before them say yes all this side ha gawazie all those people those ones na-eru their journey their destination ha na-eru destination ha those ones na-eru their destination mana ndị ahụ nwa gbapụrụ ọsọ na-agba ka ndị agha nkịta ara ndị agha niile nwụrụ n'ụzọ pịa from A to Z all of them died off millions of sperm them
fed. And ihe the egg need only one, ọ need ọkwa ihe niile ahụ. Ọ dị ka mpụnụ ịmụ ụmụ 20, mpụnụ mụrụ ụmụ 20 mana ofu mpụnụ ka ọ bụ. Mpụnụ dị one ọ dịghị 2, mana ọ mụrụ ụmụ 20, ọ mụrụ ụmụ 10, ọ mụrụ ụmụ 100. Ọsọ mpụnụ bụ ihe ọ dịghị ebu. So sperm niile adị 1 million. Ichekwa na ndị mmadụ nọ n'ụwa na enwere uru ha bara achịka ọ. Iche na enwere uru mmadụ niile nọ n'ụwa bara enwere ike, for example, echekwa m na adị m important or somebody else. Enwere uru ke irisie nri mụọ nwa nke ahụ rie nri nyụọ nsị mụọ nwa bie ndụ nwụọ. Kedu uru ọ bara? Kedu uru ọ bara na iriri nri mụọ nwa nyụọ nsị nke ahụ aga? Ke ihe contribute n'ụwa? Kedu ihe contribute? Then why are you here? Kedu ihe na-ebe? Why were you here in the first place? So kedu ihe gị Chukwu ya nyere gị aka, Chukwu ya nyere gị aka? Why? Kedu ihe mere Chukwu ke? What have you done? I chọrọ m ịma kedu ihe ị mepụtara n'ụwa? You want nature to help you every day pụta isi ihe anyị na-achọ anyị ga-afụ. What have you given to get what you want? What have you given? Justice is justice. Nothing is free in nature. Only who free, because it's exchange. Nature is exchange. So kedu what have you done? You want everything. You chọrọ iri uru, onye uru ahịa, onye uru ahịa. You want nke ga-eri ya agaghị abịa nke anyị ga-eri. Ọ sị mgbe ọ bụla nke ga-eri uru, nke ga-eri uru. Ka maka ụmụ anụmanụ kube nke ga-eri ha na agaghị abịa nke ha ga-eri nkọ. Wọtọfụ ukwu onye isi sikwa na nke ga-eri ha agaghị abịa nke ha ga-eri nkọ. Wọtọfụ ụmụ nnụnụ sikwa disentịrị ọkọkwuo disentịrị nkọ. Wọtọfụ all these things say the same thing we say every day, say in prayers. What about if they pray the same way we pray? Say who will be ka onye a ga-ajọji sikwa kedu onye ga-emeri na dị agha? Ọwụ na ụmụ anụmanụ ukwu ozi kwuo disentịrị, kedu onye who will win? Onye ga-ewin? Ịfụ ya. So ụmụ ibe ọ bụrụ ebe ahụ bụ the case. The only thing anyị nwere ike ime now, nature will justify us, is ndozi ọdịnala, because we will rescue life. Enwere ndị ga-anwụ ọnwụ ike, nwụọ ọnwụ ihere. With ndozi ọdịnala we prevent them, because as no much more you live, the longer you learn. The longer you live, much more you learn. So if we free this person from this danger, I tell you, the person will later learn. Onwe men escape from ọnwa, then the soul will be transformed, because ụna amaha na the journey of soul is to be transformed. So ihe anyị bịara ime to transform you into a higher self, so that you will rest in peace. Onye the important thing, ọ bụrụ the life. The important thing is after life. Ọ bụrụ about life, because this is a journey. All the same thing sperm gara in matter, because a sperm is a state of matter. So when you have everything anya, you don't see anything. You see everything. If you want to see wave, take your telephone. If you want to see wave, in half wave, go and buy fuel. In buy fuel. You will see the wave. Everything is visible in your eye. In half one, in half one, in half one. Mmadụ na-agwụ ọgwụ, ị na-ahafụ ọgwụ, ị na-agwụ. Kedu ihe all you want to see? Ọsọ na invisible. Invisible what? Everything is visible. Nothing is invisible. Everything is visible. Everything. Ijiri microscope amplify microscope into thousands this thing. Ị na-afụ particles na air. You will see thousands of particles in air, because na that speed your eye cannot capture them. The same way you generate electricity, the same way you generate life, electric your life, all the same process. All these three things generate life. Before child there was a child. If there wasn't a child, there would be no child. Electron, proton, neutron. So woman of the already, the child is there. The father was there, the mother was there. We talk about the Ikunato. So if the child is not there, child will not be here. Anything. Child, because child was there. There is not like
these are social orders. They are social order created to separate. Here we just created so that we can run a society. In science they never happen. In science is one, atom is one. Inside the atom they have electron, proton and neutron. So I kere nwoke na nwaanyị kewa ụmụazị ka enwee ike inwe a system where people can live. Ka ọ ghara ịwụsara nkịtị ebe anụmanụ ndị mmadụ werezie destin wee mee higher knowledge. Ihe abụ higher knowledge ya bụ ihe ndị nta akara society something social order. So ụmụ ibe ihe ndozi ọdịnala bịara is to transform you, transform our, because if we transform you we transform our society. Ịdịrị mma ịdịara society anyị mma because anyị chọrọ a best place on earth. Anyị chọrọ a best place because nna nna anyị ha nwere best place on their own level. So anyị chọrọ imekwa the best place on our own level. But okwu a ka ebule ga-eji eje ụmụ ahịa mba, anyị ga-ebugodo ụzọ because our target bụ nwa gị, nwa gị bụ target anyị. So if we change you into imperfect position, ọ gara perfect o, then nwa gị because ibidogo mgbanwe, nwa gị ya awụzi mgbanwe n'onwe ya. Mana ọ bụrụ na ibidobe mgbanwe ị mụọrọ ya onye ochi na onye ama, ị ga-amụrụ anyị kiri mgbo. Anyị achọghị mmadụ ịmụrụ anyị kiri mgbo biko. In the new Igbo land anyị na-ekwu okwu 2023, anyị achọghị kiri mgbo na-ejere abalị ozi mba. Anyị achọghị light in the dark. Ihe anyị chọrọ light in the day. So ụmụ ibe, ihe ndozi ọdịnala bịara bụ ime gị ka ị gbanwee bara ndị Igbo uru, bara ndị Igbo uru, bara onwe gị uru, because ị bara ndị Igbo uru bara onwe gị uru. Ọ ihe nna nna anyị ji wee nye anyị omenala, ọ ihe nna nna anyị ji wee nye anyị ọdịnala ka anyị wee pụọ ndụ. Ọ ihe ha ji wee nye anyị ka anyị wee pụọ ndụ. Ọ bụrụ ka e buru ya na-eme shabat gịnị ka ị na-achaba ihe ụbọchị ụka sị na Virgin Maria bara ụmụaka ịtọ n'obodo Fatima 1917. Ọ bụrụ ya anyị chọrọ your character, omume gị na anị, omume gị na ipugo omenala ndụ gị agbanwego. Ewee nyezie anyị the second law a na-akpọ ọdịnala, so that this ọdịnala, the philosophy of ọdịnala ya ga-eme gị ka ị bụrụ mmadụ. All the interpretation of this philosophy ọ dị adị, kama na ihe mere bụ na ịmana ndị be anyị amaghịzi asụ Igbo na so nghọta ya afịazi ahụ. So ihe anyị na-ekwu the same thing dị badi, o nwere ihe anyị na-add ihe omenala Igbo ebe ahụ omeji the seed to tap root ome ọ dị ebe ahụ, omume karakta ọ dị dị, ọ dị na nna kere ebe ihe aha dị, ọ dị ebe ahụ. Odinara nna ka ebe ọ nọ, ọ dị n'ebe enyi, ọ dị n'ebe ahụ. So o nwere ihe anyị adịrị ebe ahụ. Ụmụ ibe, ịga ọfọ, ịga ọjị, ọ bụrụ ọjọọ na ị na-aga ọjị, no, this symbolizes truth and nothing but truth. Truth abụrụ because of na ọ bụ mmụọ zuru ochie mba. Truth bụ follow the line a na-ekwu maka ya dị intertwine, because ịgasịa ọjị inweta mmụọ, ịgasịa mmụọ ịbaa na Job afọ emeghe arụ ma ọ bụrụ na ịgọrọ mmụọ. Intertwine dị mmụọ ego inwe anwa deny ya ati ịgọ agụgọ. If you deny, that means you separate yourself from this energy, this law of the universe. Nwanne ọ bụ ya bụ ịtakarịa Job n'ahụfụ, ịtakarịa Job n'ahụfụ. Onwere nobody, no religion will save you apart from this system ordinarily created, because it's a system. Ordinarily nwere system based on natural law. Ọ bụghị nke ị ga-eme iji asị gị mesịa ihe ọjọọ jụọ ochi gbaa ama bịa ka nwere isi ma ije jụọ mgbaghara ka Jizọs gbaghara gị ma Virgin Maria gbaghara gị n'ebe. Don't do it.
ya eme na-eme nwa ebile akọsi nwa ya eme na-echa acha. Nature does not pardon. Biko no deceive no one. Nature cannot pardon. Here is the prison yard. Here is the prison. Ya mere eze mmụọ ji wee mee iwu. Eze mmụọ omenala ya ndị eze mmụọ wetara high priest. Akwụm. This omenala was written by eze mmụọ high priest. Why? Unu ga-ajụgodo onwe why? Because o nwere ihe ndị nwa bekee na-akpọ buena conducta. Good conduct in prison. Nwa bekee say good conduct in prison. When if you conduct here good conduct, you are going to ascend into a higher self. Ibro onye ichie. Ancestors dị from ichie o. Ancestors who die before you, ha na-abịachi yakwa here, some of them. Some of them na-abịakwa here o. Ruo oke na mgbere. Agwọ ndị ụmụaka were ha mee ntanta ọ bush were ha mee ntanta. Eze mmụọ wetara disi omenala na ọdịnala ya na iwu ala na ntọala. Ọ ndị ichie wetara ya. Ọ ndị ichie. Kedu ihe anyị ji wee pụta were ọdịnala ọdịnala? So ị na-efi na ọ bụ na ya ma how do I know this thing and interpret them? Ị na-ajụ onwe gị ajụjụ. Enwere ebe ọzọ ị nwere ike ije bụ na Facebook nụ ka mmadụ anything I say here, go and do your own research. If you error, come and tell me. Nobody is perfect, but just go him the error. Let me see. Na agwa gị na life wee cycle. Ọnwụ na anyị gbagburu elu mgbe ahụ anyị akaghị ebi ebe a. Ọnwụ ndị mere narrowly escape. Ihe mere bụ na anyị mere narrowly escape. O nwere nwa obere ọrụ anụ anyị metụrụ. Anyị mere anyị ji wee nọchi ya kwaghị. E nwere nwaje ọrụ anụ because ihe nji mara ya bụ na eso mme this thing before. So o nwere nwaje ọrụ anụ ahụ mechiri ụzọ. O nwere hole ahụ esi agafe ụzọ ahụ anyị agafeghị ihe because of obere ọrụ anụ anyị nwaje ọrụ anụ nwaje ọrụ anụ marazie ndị na-emezi ọrụ anụ nke hụ na marazie ndị ọrụ anụ ha nke ha bụrụ ibu ebe ọ bụla nwaje ọrụ anụ ka anyị mere anyị agafeghị road. Imagine nke ndị ọrụ anụ elefant chekizie n'ọrụ anụ nke ndị elefant marazie anyị pụtakwa ebe ege were bidokwe n'isi rutekwa ebe a na-ayọzi ụmụnne bịakwa anụ bife ị na-afọ onwe gị n'oke ọ na ngwere ichere ngwere mụma eme ichere ngwere maka gịgị ichere ngwere mụma eme ichere ahụ na-egbu ewu na ebe akwa ụna amaghị ihe ewu ha na-eche ebe ahụ na this guy ga-abachi ebe a nọ this guy amadịghị na n'ọnwa ihe a ka m megidere before mba na side ndị mmadụ wee na-anyụ m ịkpa nkwụ. Ụmụ anụmanụ dị spiritually awake very well. Ihe mere bụ na ha adịghị level of ha ability ịghọtago. So because of the speed of the consciousness, the speed of atom he reduce so he nwere ike form into a human form. But ọ maka that uche ha nwere uche ha ga-ewe ewu otu ọdịdị ịghọta taịs nkịta nwere ike ịfụ gị sị chụrụ gị na-eje enwere ike ọma onye ewu maka ozugbo ahụ mmadụ na-apụta a na-amụpụta mmadụ ma ihe ọbụla a na-amụ ozugbo energy na-apụta n'ime from space direct. Ozugbo a na-amụpụta ya uche aba ya. So uche na-aba ya bụ the size of uche ya na uche nke ka agaghị aba ya ọ nke mkpụrụ mmadụ kwuru ka ọ ga-agụ. So ndị be ya afọzi na-ewu ma nkịta ma ọ bụ busu ma ihe asị different thing ebe ha no there is no way ihe mere different from oke ma agbụsị ma ngwere ma ọchịcha. Enwere ihe mere nothing makes you different. Ke ihe o mere different with them? Enwere ihe different. Agụụ na-agụ gị rie nri iri ha na agụụ na-agụ gị. Of course yes, you can eat them. Always change. I mere mmadụ eme gị ihe wena gị iwe okeke ị na-achị mmadụ nwoke azụ aka na-achị gị nwoke ị na-achị mmadụ nwoke azụ aka na-achịkwa gị nwoke na yes na. So onweghị ihe dị iche na ụmụ anụmanụ ma ụmụ ha na onwere ihe dị iche ya bụ ofu ihe. As long as no atom, not the same atom, the same element ka everything is pụta, that means all of them are the same. Iwepụta ice block debe na table now, this ice block eme otu ọ dry ya mee evaporate to space. The same thing ị na-eme nwe enyi gị ire kasịa bakwa the same place oke bara ka ị ga-aba, the same place agwọ bara ka ị ga-aba. Iwere oke na mmadụ tinye na the same akpati ozu bịa that place 20 years time, you see two of them
go the same way. Ha na-abụgara na the same place. So onwere ebe onwere onye gara ije. Mmadụ ọgara iche oke gaa iche. Mmadụ ọgara iche oke gaa iche mba. So until we begin, these animals, their spirit is very important to our life. Mmụọ ụmụ anụmanụ because ha anaghị eche ihe ọjọọ, ha mara ihe ọjọọ. Ụmụ anụmanụ amara ihe ọjọọ, they have no ability of knowing between good and evil. So ha ọ dị ikpokọta ha nso, if you make them friends, your life will become better. You see from them mụta how to do good. You can learn how to do good. If ụmụ anụmanụ can do good, anụmanụ can do good. Imagine you who claim superior. You claim superior. Ochi na ama ọ ihe igbe akpagharị. Ụmụ anụmanụ na-enwere ụlọ, ha enwere anything baka. A na-eriju afọ. Ha enwere moto, mana ha dị happy. Ọ na-ebe fịọ. Obi aṅụrị na-akpa ya. Iwe na-ewe anyị. Obi aṅụrị adịrị anyị. We generated this envy and wickedness by ourselves. Mgbe a mụrụ gị pere mpe, ị na-ewe iwe mba. Onwe ihe na mba. You just develop this nonsense. When you were a kid, you don't know anything. Ma gị na Afrịka ahịa abụghị ụmụazị nọ n'ala Igbo na-agbacha ọtọ na-achị ọchị na-aṅụrị ọṅụ na-enwere obi aṅụrị. Ụmụazị n'ala Igbo ahụ gba ọ bụrụ oge bife mara ihe na-emenụ o tobe ha anya o ji aka ya nọ create a monster by himself inside his mind. Kedu nna anyị. We created this monster ourselves. Kita na I create this monster na the monster turn back to hurt us. Because even na this wickedness oya butere ochi, he created this monster na izubezi ochi baba ama. Enigwe achinarị. We have created the monster. Nna nna anyị ha nwere ezigbo a society instead of us to develop the society according to our nna nna anyị. We can go to any standard of nature. Mba nwa bekee mara mma, nwa bekee dị mma, they have everything, we don't have anything. Why can't you begin to develop what you want instead of you to creating wickedness and devilish mind? Why don't we create these things? If we want them, we can create them. So okay, why do we begin to compare? I want to be like this, we must be like this. Why did you create this separation inside your mind? Ebe a nke oshis wee bata ama bata nne na-egbuzi nna, nna na-egbu nwa, nna na-egbu nna, nne na-egbu nwa. This is how the mind is separated. That's why I had to say that in the beginning there was darkness. So the darkness is of the mind. The beginning ahụhụ mgbe eji ebido ụwa. No, all the cause of the evil itself with the beginning ka a na-ekwu. The cause of the devil itself, because every mind is a word of its own. Every mind a word on its own. So onwere mgbe ụwa bidoro anything, onwere mgbe ụwa bidoro, onwere onye ma mgbe ụwa bidoro. Ihe a na-ekwu with the mind, each mind of everybody. So any problem ọ bụla e nwere now is because you can only see ndị ahụ ị na-ebe akwa atụ aka. A sị na ebe nwata na-ebe akwa atụ aka, nne ya nọ ya, nna ya nọ there. Energy recognizes themselves through vibration, not through appearance. Every time you complain, ebe ahụ ị na-complain, there is something attractive to you. There is something connected between you and them. Ofu agba unu na-akpa. All these politicians in Africa na-eji ochi agba agba. Ke hụrụ ụmụaka na-ekwu okwu, most of them they have to have a worse than those people. In their character, ha na-eme in a different way, but they don't know. They do this thing in a different way, they don't know. Oh, na have another place, they will be the same people or worse than those people. Na go to you. Because unstable minds is always unstable mind. Any mind na draw stable, any mind na draw nurtured and develop to standard, all dangerous. Ọmadị mgbe oge change ọ dị ka agwọ, ọ na-akpịkwa ndị Igbo na-asọ na amịgarị ka agwọ. Ndị Igbo si ọ na-amịgarị ka agwọ. Yes, ịbụrụ agwọ ka o si aga ije, agwọ anaghị aga straight, agwọ na-aga ụta, and the agwọ dị poisonous, ọ ka ọmụmụ gị poison. So that's why ha ji wee use agwọ as the ihe Bible, ndị Bible ji wee use agwọ. Ọ bụrụ na use agwọ bụ na agwọ nwere ihe ọ dị iche. No,
agwọ na-aga zigzag and the agwọ the poisonous, the brain, that mind you generate is dangerous. Ihe ọ na-achọ ịgwa gị, that mind you develop, that mind is dangerous. This is what they trying to tell you, simple as ABCD. But no, our people will be proud of killing themselves. Suicide. Mmadụ ịdị proud ijos igbu onwe with suicide. That is nonsense. But they proud. Proud of what? Proud of iberibe. Proud of iberibe. Kedu ebe ọ na-eme? Ọsọ na Africa ka ị ga-emefu mmadụ ọ dị proud na ya ma eme iberibe. Na adecrase o na Africa gaa na Lagos na ọmọgbe mi olórí burúkú ní na Africa ọsísí adịghị mma andịnisi adịghị mma gịrị mezi eji iberibe anya isi eji mmadụ iji iberibe anya isi na Africa mmadụ isi adịghị ya mma were na anya isi akọrọ mmadụ something ọnwụ na okwu otu ọdịnala anyị ji ndị Igbo ga first na Africa that we come out from this nonsense. Ndị ga-ebu ụzọ pụtara this rubbish achọghị m ịma ndị na-emebere ibe because anaghị ọ bụrụ nọmba na akaụntụ na America ụnụ na America ebe Las Vegas ebe a ka Los Angeles ebe ndị mmadụ na-ahụ na street but e nwere ndị siri ike na America is the world power but e nwere ndị na-ahụ na street ebe a nso ọ bụrụ onye Igbo ọbụla ga-apụ ndụ ọ bụrụ onye Igbo ọbụla ga-apụ ndụ enwere ndị ga-achọkwasị na ha chọrọ ịghọ ahịa n'ụwa enwere ndị ọbụla portion o nwere ike onye a gara asịkwasị efe is not my portion every dollar nọ n'ụka ọ bụrụ portion ya mana chefuo na life goes on as you give you shall take as you give you shall take most of 90% of ndị nọ n'ụka mgbe ha na-akpọ ha that is mmadụ ịtụrụ onwe ya asị most of them is snake inside their mind snake. Most of religious people, most of them will snake in their mind because onweghị onye ọbụla nọ n'ụwa na-enwere obi onye ọbụla nwere obi n'ime obi gị even though ọgwụ na-eme ha na-asị ka ndị ụka na-asị ịma na ngị nwa na onwe gị ịma ụdị mmadụ ewu so enwere onye ga-agụ gị onye ewu everybody knows who they are inside their mind so ịma na ụka ị na-eje just camouflage or camouflage so that's the way go na ụka no problem all man all the education of the system because ụka anaghị eme mmadụ educate ụka don't educate ụka anaghị eme gị educate ụka na-abịa satisfy your emotion ụka only satisfy your emotion nothing more nothing else. But ndozi ọdịnala we cultivate your mind originally ịpụọ ndụ na-eje ụka ụgwọ onye si ga-eje n'ụka mana ihe a na-ekwu ka okeke jesiri amị kebutie ike mmanụ na-eje ụka mpụrụ na-eje ụka but kedu ndụwa na onwe ga-asị human being inside your mind enwere ihe ụka daizi megoro ka ịbụrụ mmadụ ịbụrụ ezigbo mmadụ ka ịkụziere ọgụ ezigbo mmadụ ụka o mere gị ka ịbụrụ ezigbo mmadụ born again onye wụ born again ka isi ka anyị try ya just ka anyị try go there let us try ka anyị nwa ya ọnwụnwa let tempted him you see what will happen ka anyị tampa ya ifu ihe ga-eme na onye ahụ born again na-enu ọnụ because they wanted a desire. Every time ha say nyem Jesus give me because they want something they hatch or something ndị ahụ ndị akpịrị they need something always ask so any day ọ bụla Jesus si ha agaghị enyezi ha anything again all of them will run away so ke ihe a jeje that place before everyone ọ bụghị because of mind cultivation ọ bụrụ about mind cultivation ha na-aga that place because ha chọrọ ihe a ga-benefit from there they want to go there because they promise them something Bible promise them something that is all Bible no pastor and father promise them heaven promise them prosperity promise them everything so ha na-eje ebe a not
because they have something to offer, not because they want to take. Every day ha na-ekpe ekpere, give us these days our daily bread. You see, so always ask, because most of them ndị nwere ego na-aga ụka because ọ bụrụ na ha ejeghị ụka gasị na ha na-agwọ ọgwụ ego, na ha na-agwọ ọgwụ ego. That's why ha na-eje ụka. Ọ bụrụ na most of ndị nwere ego makwana ụka basị, most of ndị nwere ego mana ụka basị, mana because of that, because of na ha nwere ego, ọ bụrụ na ha agaghị ụka ha ga-asị onye a na-agwọ ọgwụ ego. Ndị mmadụ nwere ike na even one day sef atụ ọhịa okwute na breki tụwuo ya ọnwụ. So ọ na-eje obezo ọrụ n'isi oche n'ụlọ ụka, nọ n'isi oche, ala Maria eze nwanyị nke n'igwe, anyị eto gị mma, anyị eto gị mma, anyị eto gị mma. Ọma na ihe a na-akọ otu, he knows it, but ọjọọ so ka ọjọọ na chorus. Ọ bụ ya ga-ahụ obe ha negra black sheep, mba. Ọjọọ so ka o mezuo iwu, ka o mezuo iwu. So most of ndị poor man na-eje na-aga because they are poor, because they have faith and belief, so that one day opportunity will come. So ha na-aga because ha need something. Na kedu ihe ha mere, why their life is like this? Maybe God is punishing them, maybe something is this, maybe their brother or sister, maybe is this, maybe is that. So ha na-achọ ka ha mara ma, because always people believe that there is something outside there watching them. People, 90% of people believe it, that there is somebody somewhere watching them. So if you want to catch them, just give them that religious book, all of them will be satisfied. You got to go, their emotion will be relaxed. At least the emotion will go down. Most of our people na against religion, but if you see the they are the worst thing if you believe in religion, it's better you do it openly than doing it secretly. God the worst, because your mind will not rest. Either you a fool, you got to go make yourself a fool. Just go and do the religion and say, yes, I take it, I will believe it, but I believe in God, I believe in Jesus Christ. I'm toward it. That need each azụ si n'azụ ịgara na ime abalị na-asị na edichọ Jesus adịghị n'eziokwu, edichọ Jesus adịghị n'eziokwu. Na ka onye na-edisiv onwe isizi ebe ahụ ịta ọnụ ya tochi n'afa chim, from afa Jesus ebe a na-afa chim, from afa chim ebe a na ya gọzie, from chigozie to ya gọzie, from Jesus to chigozie, from chigozie to ya gọzie. You na-agbagharị because your mind, inside your mind amaha ma Jesus ọ dị ma ọ dịghị. So ị nwere problem, there is a problem. ị nwere ihe a na-akpọ ya crisis. ị nwere crisis na mind, crisis of the mind. Ị nwere crisis na n'obi gị, you have a crisis. So all this crisis ga ndozi ọdịnala bịara to replace. Through omenala Igbo nke anụ anyị na-ekwu okwu ya, which akwụkwọ anyị ga-enwe akwụkwọ nke omenala anyị, perfect one, which is connected. Igbo n'ala Igbo, every of our story is written in this book from A to Z. Every of the story of Igbo land is written in this book. Every of the philosophy, ma agwụ, ma ọnwa mbụ, ma ọnwa abụọ, ma ọnwa atọ, ma ọnwa anọ, ma ọnwa ise, ma ọnwa isii, ma ọnwa asaa, ma ọnwa asatọ, ma ọnwa itenaanị, ma ọnwa iri, ma ọnwa iri na ofu, ma ọnwa iri na abụọ. All those things is been interpreted and make simple for every man to understand. You got that? So that ndị be anyị agaghị na-ebizi ndụ ụjọ, ndị be anyị agaghị na-ebizi ndụ ụjọ, na-ebizi ndụ ka mmadụ, kasị nke anyị na-ebi na, because na onye Igbo na-amaghị ebe ọkwụ akwụ onye mere ogaji, because o believe na there is something somewhere invisible you don't see. So if through Igbo he cannot justify it, so he must go to somewhere where if you this Jewish give them this window
to justify this God, we go there. If Rome give them window to justify this God, then we go there. Because Igbo only have room to go. So ka ebe a ga-esi afụ this God they believe in Igbo, they will not see it because I am akwụkwọ to tell them anything about this God. So the problem, you have a vacuum, people will go because you cannot force people. Let's make as a government. You can force people based on government law, but based on oral unless you were a book that, because this book will tie them through the philosophy of the book, they will purposely go there by themselves. That's why you see the Bible, the Torah, the Quran, the Hindus, the China, the Buddha, all of them is written with a written structure so that people will go there, because reading it alone, your mind begin to develop things based on that thing you read it. So this is science. In Agria, as in Agria, neurons keep on opening, activating. So seeking more, as you seek more, you read more. As you read more, you believe. As you believe, you generate life out of what you learn. So it attracts you more and more until that become part of your life. So all na ya nwere a written Igbo book, the problem will persist. Ọ ga-continue. Ọsọkwa gị dekwe Jewish Israel and this and that, it will not work. Ọ gaghị work. Only few people can go, but the majority will say nna ihe abụrụ Igbo, because ọ bụrụ asụsụ Igbo. Ihe ọsọkwa gị kpọkwa ya isikwara Igbo Hebrew Igbo change, they remove it, they call Ebo. Ndị Igbo will still question it. Most, yes, because ọ ga-asị gị Hibru oke Igbo ka m kwerezie nsogbu adị, but Hibru anaghị asụ n'Igbo na ha bụrụ that language Hebrew is not Igbo. So ọ bụrụgodị na let's say na nna gị wụ Hebrew, now ị naghị asụzi Hebrew, ị na-asụ Igbo, so you must develop something based on Igbo you speak today. So ọ bụrụ na nwere n'ijekwere this is something Igbo Israel Isalele make no sense. Isalele, kedu nke Isalele? Kedu ihe Isalele? Ihe make no sense nwanne. Ịghọta? So ọ bụ ndị anyị kwesịrị ịma na Israel bụ Amadioha. Oyibo pụtara n'Igbo. So if you cannot develop this equivalent concept na Amadioha, this Israel you see is equivalent to Amadioha. This Torah is equivalent to Omenala. So if you cannot develop these things, you have to go and sit down and blame yourself. If you want to religiously believe in Torah, you are free. Is your fundamental human right to do. Nobody can stop you. But anyị nwawo ndị ndozi ọdịnala believe na omenala anyị nke dị n'ala Igbo will be written and give to our children for security purpose. And the work na-aga already offer obere, almost offer obere. And this omenala anyị is based on the three ọdịnala philosophy, omenala iwu, the name nweziri ọdịnala philosophy, omenala iwu, omenala ipụrụ omenala, the way, the direction, then enwezie iwu ala, ntọala na ntọala. All these thousands of books will come out from these three things. All this ihe niile anụnwa dị n'ala Igbo niile ga-apụta from these three things. Adị ebe o si pụta. Ọ bụrụ mma kwuru omenala Igbo, ọ bụrụ mma kwuru ọdịnala Igbo, ọ bụrụ mma kwuru iwu ala ma nsọ ala ma ntọala, ọ bụrụ mma kwuru ihite oboọma, ọ bụrụ mma kwuru ihite ụkwa, ọ bụrụ mma kwuru Owerri ihite Owerri, ọ bụrụ mma kwuru ihite na Asa, ọ bụrụ mma kwuru Asa. All these things are there already. Only thing anyị ga-etinye n'ime akwụkwọ anyị, so ụmụ anyị tote ha mara nwere ndị a na-akpọ eze ala, nwee ihe a na-akpọ eze mmụọ. Ọ bụrụ mmụọ kwuru ihe, nwere ihe a na-akpọ agwụ. All those things ọ dị, but problem bụ na
the basic of education as western education anyị nwere, all those things become irrelevant to us. So ihe is relevant to Maria, Martha, and the Yahweh, and the Muhammad, and all those things. So for us, Amadioha bụ arụsị. For them, Amadioha bụ arụsị. Begodi m ihe bụ ama erivila di gịnị wụ di nta di ọha na-eri kedu so kedu ihe mere Amadioha arụsị? Mmadụ na-aza Amadi, nwa Amadi. So kedu otu mmadụ si aza Israel? So kedu ihe mmadụ ISIS Ra and El onye Amadioha pụtara? So kedu ihe mere ya arụsị? Gịnị bụ arụsị itself? And to start with, what is arụsị? You just condemn and spoil mebisie ihe ndị ichie tara ahụhụ mee because of your lower mind. You cannot understand it. You begin to destroy them. Na-ekwugheri this is knowledge, higher knowledge. You don't understand it. All those things are higher knowledge. That is why you don't see any symbol on Amadioha. Amadioha have no symbol or image, because image will character. All those ones if represented will character. Art is a character. That's why you see all those names, all the 7 gods, all of them were a character, because they are talking about human behavior. What influenced the mind of behavior? I am ready to teach those art. But Amadioha enwere picture. Mana ndị mmadụ chọrọ ka e create a picture Amadioha because they want to create. Nwa bekee nwere this, they have this image. And we want to create image for Amadioha because you don't know what is Amadioha. Ikenga nwere image because Amadioha transformed to Ikenga. That is why Ikenga ji nwere image, because Ikenga is two horizon. Eri na nri. Eri bụ virgin, oribeghị ọtabeghị ọma ha nwoke itinye em ọghọ meri mụrụ oke ododo ebe ahụ eri oribeghị ọya eri itinye em ọghọ meri itinye em ọghọ meri bụta agaghị agwụ na ya mana si eri mba oribeghị. That is all virgin. Why na amaghị nwoke? All you represent in ancient, all those things we are copied and make a Torah, make a Jewish and nonsense. Before in Bible Ikenga, all those things are there. Because the same thing spam mere mgbe ọ bara na akpa nwa ka o mekwere mgbe a mụrụ ya amụ, because of two horizon from one world to another. But the past still remain, because mmadụ mụrụ gị ị na-aga n'iru mmadụ ka nọkwa ebe a, mpa gị mụrụ gị ị na-aga n'iru ma mpa gị nọkwa ebe a. So all two horizon, because blood mpa gị na mma gị ka eweta etinye na gị, mpa gị ahakwa na nke mmanya ahakwa, ha nkwere mma na mpa. All the same thing ka na all two horizon, the force of two horizon, two pillar. All these things, all these concepts were encoded into Igbo philosophy. Ndị mmadụ asị Ikenga bụ aka nri, Ikenga bụ nke aga. No, Ikenga bụ iru wuti azụ, o ji azụ n'aka, o ji aka ekpe na aka ebe a jiri ikpe iru na-aga. Ifo dị tere ị ga-afụ ya, ị ga-afụ na ọ dị 3, ị ga-afụ na o tiri 3 point. Amadioha bụ 3 point na-asị ụnụ ISIS Ra and El. Na Igbo Amadioha nke ma ebe ụnụ kpọnkụ Israel ụnụ nke ụnụ na-eje, ụnụ esere Salele. Na Igbo Amadioha ka ọ bụ. Ụmụ amadi anyị ma ụmụ anyanwụ, ụmụ amadi ọyị ha bụ ndị Igbo. Ụmụ amadi ọyị ha bụ ndị nke asị ha ụmụ Israel. Nsogbu adịghị, nobody is stopping them from there. Mana anyị ma ụmụ amadi ụmụ anyanwụ, the children of light ọyị ha bụ. They claim the name, but the worst thing is na these people just claim your name, you just purposely follow ha jebe, because you can't drag it to create your own. You can't. You want, because you look like yours, and then so what? You look like yours, so what? So if you say mmadụ onye yiri gị na street is only enough, because no, you want everything over on the world the same thing. Not everybody coming from everybody. Don't you know? Even have moto niile ọ bụ the same 4 tire ka ọ nwere. Wasị ihe dị iche bụ na afa dị moto na-aza.
Don't you know that the only thing different in a car is the name of the car? ị mara anyị na-ebe ugwu ha na-ebe ugwu and so what? ịma na enweghị na circumcise na enwere ihe ọ pụtara na ọ bụrụ dat ịba ama na o nwere that is the concept o nwere because ihe ọ bụla eme na concept a ga-eme na culture. Socialization is science. The same thing in science is in socialization. All from nature ka eji wee socialize ya we cultivate to have a way of life. All this thing from nature, natural principle or ihe a na-follow. So o nwere ihe things may look like because some people copy from some people because we are there before them, they copy so many things. 90% of ihe ndị Jew na-eme today bụ anyị nwe ọra, but anyị nwere akwụkwọ. They write it by themselves to use them to develop their children. Who are you to blame them? Ka onye bụ to blame them ụwa of all of us, onye ọbụla anyị niile nwe ụwa of all of us, nwere onye ọbụ nke iche, so they have the right to do so. So ngwa na nwe gị jee go and do your own, which ndozi ọdịnala emebe go their own. We have started and almost we are there. Almost na anyị na ebe ahụ. Ọwụzi nke mmadụ ga-apụta na-asị anyị ka esi aga ọjị, achọrọ m ịga ọjị amaghị m agọ. Buru akwụkwọ ndị ndozi ọdịnala ịgọrọ onwe gị ọjị gị, gọrọ onwe gị ọfọ gị, gọrọ onwe gị mmụọ gị. Ị mara kụzi ihe bụ ịgọ mmụọ. Ọwụzi nke apụta asị na ọ na-agọ mmụọ iti ịgbafuo ịgọ mmụọ ọ rapụtakwa ya nwa ya na-agọzi mmụọ. Biko ofu mbọsọ were gwụgwọ nke ọgwụ ego mba, mana at least onye ọbụla ga-afụzi dị akwụkwọ fụ ya na akwụkwọ a nkweghị akwụkwọ bụ ihe a nwekwe onye mmụọ nọ n'ime akwụkwọ a. Biko so ụmụ ibe, aga m ewetu okwu a ka anyị debekwe maka echi, maka anyị kwụsịa ihe niile a nwere ike echi anyị ga-enwezi ha ya ekwu, maka na dị oche a na-ekwuchi ihe ọfụ n'elu maka oge ọzọ. Omenala anyị ọ ga-adị redi oge na-adịghị anya, ama ndị ndozi ọdịnala anyị ga-adịkwa redi. Anyị aga-abụzi ihe eji aka ọnụ, anyị abụrụzi ihe eji ama atụ. Anyezi ụmụazị anyị na vileji ha were na-apụ ndụ. Ndozi ọdịnala heritage center anyị ọwụ na ọ dịghị ana redi, ndị mmadụ ga-abịa, ha bịa ebe ahụ anyị ga-eme Bible story. Ọgwa nke Bible nwa bekee ka m na-ekwu ihe a dịka Bible story datin na a na-esechaba imeji na ihe anyị legasị maka omenala anyị ga-ekesi ihe ebe ahụ. Anyị kesie ihe anyị agbasara ha ozi ọma, ha erie mmiri juo afọ, taa anụ mkpọ, erie jollof rice ata anụ mkpọ before ha naba, nyegakwa ha ihe ọṅụṅụ nke ndụ, ha ṅụọ ihe ọṅụṅụ nke ndụ before ha naba. Ihe anyị bụ ogbenye ọgaranya, ihe anyị bụ charity organization. Ọ ihe ndozi ọdịnala bụ ọ bụrụ and business empire. Ma unu ga-amara amara na mgbe nwa bekee bịara Afrịka na ndị kpọrọ ụmụnna anyị nwa bekee bụ ndị be anyị. So unu ga-amakwa ama na unu ga-adịkwa nkwadobe maka ha ga-abịakwa, ha nọkwa na-echekwe, ha nọkwa na-eche. So ana m agwa unu ka unu mara ama na unu kee nkwụcha, maka before in the beginning there was darkness at the first place. Darkness dị, and darkness persist because of ignorance na cause okomoko. Ignorance na cause okomoko na-develop evil. So nwere ebe evil enwere automatic. So ha ga-abịakwa sịkwa unu ndị ọdịnala asị ha ndị nke asị ha ndị nke asị ha. At the end of the day ha nwekwa ha ambition. Their ambition is only just to because na ha aghọtaghị ihe ndozi ọdịnala na-eme ọ bụ na ha bụ ebe ọ bụ na ha aghọtaghị ya, ha amaghị ebe ha ga-efix their ego because ha bịa ha n'ebe a enwere ihe eji ha eme, because na enwere ihe eji ha eme and ha achọghị iso. They want to be a follower, no, they want to be a leader. Mana for you to be a leader na ị ga-amana ihe ha na-eme na ọsị mba na ọ ga-awụ a leader. Ndị ndozi ọdịnala ga-asịkwana mba, the next thing was ka ọ gbaa mgbakọ ga-esi wee mebie. Mana enwere anyị abịara no for
anyị nwere ebe anyị bịara ebe a for anything na-abụrụ to lay this foundation, and anyị mesị ha anya our job is closed, and the life begin to mkpụrụ anyị kụrụ epuwezi ome. Once emesị ha na akwụkwọ na mee edit ọpụọ public, mkpụrụ anyị kụrụ mgbe ahụ nke unu ga-afụzi na arụọ na anwụ erie na ndụ. Anyị ga-ele a foundation of industrialist na ala Igbo from zero, from scratch. Anyị achọghị ka anyị dị ka Japan, anyị achọghị dị ka America, anyị achọghị dị ka Switzerland, anyị achọghị dị ka England, anyị chọrọ ịdị ka ndị Igbo. Anyị chọrọ ịdị ka ndị Igbo, I don't care. Mana ihe ọbụla mma bụ ihe ọbụla, any inspiration that inspired by us is Igbo inspiration. So we develop the idea from zero, and ihe ọbụla anyị na-eme bụ ihe anyị chọrọ, ọ bụ ihe anyị filiri gabara anyị uru. So nwere onye anyị chọrọ ịdị ka ya. We don't want to be anybody. So ndozi ọdịnala, ọ bụrụ na anyị mesị ihe anyị na-eme, ị ga-enwe eze mmụọ nke anyị, nwee eze ala nke anyị, nwee our own community. This is what we want, to develop a society world of living, so that ndị mmadụ ga-abịa n'ala Igbo dịkwa proud to be in ala Igbo. Udo dịrị unu ụmụ Igbo.